Mayor nke kansụl ime obodo Anaọcha bụ Chief Romanus Ibekwe ebupego mmemme Anafest 2025 bụ nke ga-ewere ọnọdụ n'abalị 17 na abalị 18 nke ọnwa Ọktoba afọ 2025 dịka eduguzobere otu kọmitii ga-ahazi maka ya bụ mmemme. N'oge ọ na-ekwupụta gbasara mmemme ahụ n'isi ụlọọrụ kansụl ime obodo Anaọcha dị na Nnenne nke isiokwu ya bụ omenala ezitego nchepụta ichekwaba ebe anyị si malite na ịhazi ọdịnihu anyị. Chief Ibekwe kọwara na Anafest na-egosipụta Anaọcha Cultural Festival Organization nke abụghị nke gọọmenti ma bụrụ nke dị uchu n'ịkwalite na ichekwaba ọdịnala omenala nakwa oke ihe eji mara ndị Anaọcha. Onye ọla bụ Chukwuemeka Modilem kọrọ anyị akụkọ a n'ozuzu oke. O mere ka amata na obodo iri ahụ nke jupụtara na Anaọcha bụ ndị ga-esonye na ya bụ Anafest afọ 2025 ebe a ga-egosi ihe ngosi dị iche iche dịka igbupụta ji, ịgba egwu, ịgba mgba, igosipụta mmọnwụ, ịkwadokwa ndị ntorobịa, ichi Gọvanọ Chukwuma Soludo echichi na ihe ndị ọzọ gasị. Ya bụ onye isi nke Anaọcha mekwara ka amata na a ga-eji ya bụ mmemme wee gosigasị ya bụ kansụl ime obodo Anaọcha nyegara mba ụwa mee ka ọ pụọ iche n'ụzọ dị mma iji gosipụta omenala ha.